ekene unu anyị ekene ọrụ ụmụ ọkpụ kene ezumezu ụmụ ọkpụ a sị na tata bụ abụ ata ka a na-agba aja nwaada n'isi ada anyị nwaanyị anyị sị na ọ ga-adọli ya na mma ahụhụ Chinelo anyị so unu bụ ụmụ ọkpụ be nna ya na ikwu nna ata ka ọ na-akwanye unu ivu unu anyị si bido ụbọchị tata na unu aghazi na-aghasala ya unu aghazi na-atụ ya ọya unu agha ofu nseke anyị si dụka okpele na ekpele dịka iwe ọ na-ayọ unu ga-emezuli ya nke si n'aka mmụọ nke si n'aka ajọ mmadụ ka unu gbuolie nye bido ụbọchị tata na udo bighachi a sị ụzọ ọbụla bịa chọọ nara n'ebe n'ebe anyị si ka ekwuru ka unu ga-eme ya anyị si n'abanye bụ Chinelo anyị si nọọ ikpu unu bụ ụmụ ọkpụ ndị nwụrụ ọnwụ ike ndị nwụchụrụ anwụchu a si bido ụbọchị taa na unu aghazi na-adịghị amoosu unu aghazi na-agbụ ya ụta na-aghazikwa na-aghasala ya iwe ugwu unu ka ọ na-akwụ na aja unu ka ọ na-achịrị unu si ọchịchị aja anụnwa tata kpuchie unu bụ ụmụ ọkpụ udo obi chịba ndị na-abịa ọ na-abụju anya ọ na-abụ ma ndị nwụrụ anwụ a sị na bido ụbọchị tata na ọ ghazi na-abụju anya ọ ga-abụbu ibe dị mma anya ya abụbu ibe dị mma ka ọ na-emeghe agazi ọ ya ana ka na ike ọbụla osi na-eme na unu bụ ụmụ ọkpụ unu aka unu ga-afụ na ndụ ya n'ọnya ka anyị yọrọ unu wesị ka anyị kwuru ka unu ga-emezuli ya dị ka anyị kwuru ka ọ ga-adị ụzọ ọbụla rịọchọ nara n'ebe n'ebe anyị kenele unu n'ivu unu ka ọ na-akwa tata na-akwala unu bụ ụmụ ọkpụ ba na-echebe oko anyị si na asasị tụma nwaanyị ibie ya atụnarị ya n'ụlọ ọyọchanya ayọcha na anụ ụzọ unu wetara iwe dị mma wofue na ajọ iwe ka o jewela onwe agbụ ekenye nwa ngwere n'olugokwe n'ọtụtụ ka a tọbịa na eke tọbịa n'oye tọbịa na agọ tọbịa na akwụ unu wetarele iwe ọma asị anya abụli anụ ijiji bụli ya na-eto nkwa asị agha ntị mafia isi isi na ọka ukwu ka ọ ga-adị unu gọziri esi ọchụchala unu aja nyecha unu oke udo obi chia ka unu wofue ajọ iwe weteweli na ire dị mma n'ibe o ji maka ewere achụ aja emedugo ibe ọzọ ka ọya ka aka ọya chaa na ndụ ọya na ndụ ka o soro ibie nwebe aṅụrị soro ibie ebe ibie jebere usoro ibie jere ọ na-eje na-arụ isi ike n'ibe ọ na-ayọkwa n'ụlọ ya sị ndụ na-echekwele m ya ajọ iwe ndị na-elo ole ajọ iloro anyị sị ya bụ ajọ iloro na-elo Chinelo anyị sị na aka ajara ga-abara n'ụlọ o metere evu ndị na-eje agwọ ọgwụ ndị na-eje ajọ ije dị iche iche nke agwọ bụla agwọ atọ ọ na-akwụ ivu ka a na-ekefu ajọ iwe ọbụla na ndụ ya anyị sị na ọ ghara na-atụgharị a na-eme mgbanwe n'ọsọ n'anya ndị ilu ka ọ ghara na-agbanwe na ndị ya emela iwe ọma ọ ghara na-agbanwe n'ọnya ka anyị kwuru ebido tata ụbọchị tata udo bighachi ire ọma kpọrọ ya anyị sị na ọbụ ka anyị kwuru na ọ ghara na-agbanwe iwe ọma ga na-emeli ya bido ụbọchị tata na oke ya elubi ya aka na ụlọ ụmụ ọkpụ na ndị si ka eme ya eje ana a sị na ọ ghara na ọ jere na ọ ga na-ejelu ọ narakwa na ọ ga na-analụ ọ ga na-eweta iwe dị mma kpọrọ ya ihu n'ọrụ anyị kwuru ọ ga-azị a na-akụ ọta a sị nwata kpaa nkụ ka nke ibi a sị na ọ kpara ya na-aja agụ a sị na o jere ojeta iwe ọma ọ narakwanụ ọ ga na-anata na-eweta iwe dị mma n'ọrụ anyị kwuru na ọ ghara eje nke ibi a nara eje ọ ga-anọ mee ụwa ya ọ ga-anọgbu ndị ilu dịka anyị kwuru ka ọ ga-adụ asụ ụlọ ụmụ ọkpụ na ndị dị ndụ na ndị nwụrụ anwụ anyị sị ka unu libe aja n'anya bụ ugwu unu na-agbụ ya anya ka ọ na-akwụ unu wee sị ka unu kenye oke dị mma
mgbe ọbụla oke ya dị na ya lụrụ ya aka ihe ọbụla bụ oke kwesịrị otu awa ya na-agbazi ya ọya ka ọ na-ekwu okwu ka unu bụ ọya wefuli ya ọya ka arụ dị ya mma ka arụ sie ya ike ọya bụ ihe ọ na-achọ olu na anya ndị ilo ka afọ na ndụ ya ka ọ na-eme ọ bụla odo n'igugu ọnụ bụ ụmụ ọkpụ ọnụ ka ọ na-agbala aja ọnụ ka ọ na-ayọ ka unu nyebe ya oke edo n'aka mma oje nnata na ya ọ ga-enwekwa agba n'oke ada ka ọ ga-abụ ọ bụ na ekwucha ọ nọrọ ọbata ekwugheli ya mgbagbo dịka izu eme ya mgbakwa na nwaanyị sokwa akpata ego na ọ ga-eso dozie obu na be di na-edozi na be nne ya anyị kwuru ka ọ kwuru ka unu ga-eme ya ọ bụ ndị amoosu anyị si ndị amoosu na ọ ga-acha n'aka ndị osu ọbala osu owu achakwa nne anyị si na ya bụ ive ọ na-akwanye unu igbu unu bụ ụmụ ọkpụ ndị nwụchuru anwụchu na asasị kama nwaanyị bie ya atụnarị ya n'uwe ọyọcha na iwe anyị na-ekwu okwu bụ ka udo obi chialụ unu na ya na-abụ na ndị ji mmụọ eyi egwu ndị ji iwe dị iche iche eyi egwu a sị na akụmọta iwe gbasara ime egwu na ọ ga-ana na ndụ ya ndị si ka wa mee ya ejeje a na-ana ojekete n'iru ọgharị azụ ma ojekete omebe onwe olozowe onwe elozowe anyị sị na anyị na-ekwu tata na aghazi a na-eme ejeje a na-ana na ọ ghara eme ojekete iru ojebe azụ ya n'iru ka oke enwe na-ama ọ nara amagharị azụ anyị sị na iwu na iwe n'elu na ọ ga-anọgbu ndị ilu ghara anọgbu ọ ebe anyị kwuru anyị sị ndụ si ka emenyo ochechi iwe ọ ga-eme aka akasasịa a sị na-asị ka wa na-asị ma bido tata na ọ ghazi iwe ọbụla o chere ome nke ọbụla o chere ome na ọ ghezi abụ nke ọka kasasịa ekwukete iwe a ga-eme echi niile akọlọ iwe ọzọ tinye ma nke ekwula ekwu ma tie eme na-eme a sị na-asị ka wa na-asị agba ka unu ya emi onwe agba na be die ọ ya enwekwa agba na be nne ya ọ ya enwe agba n'ebe ọbụla o nwetara onwe iwe ọbụla o tinyere aka na ọ ga na-aga na nọọnụ ọwụ ka anyị ji wee kwuo na ka anyị kwuru ka ọ ga-adụ emezie babụ ndị amoosu babụ ndị osu owu babụ ndị osu ọbara na ha ga-achala ya nke ọbụla o tinyere aka bụ ibe o yi arụrụ akara aka ya na chi ekwuru na ọ ga na-agala ya na ndụ na-agwọ ọgwụ ndụ na-agwọ nsị ndụ na-agwọ àjà o metere evu onye kwuo onye aba n'ọgwụ a sị ọgwụ ahụ ji etụwa bụ ndụ na onye kwuo ezinụlọ ya aba n'ọgwụ ọgwụ ahụ ji etụwa bụ ndụ anyị sịrị ọ bụ ndụ na-eyi egwu eyizi n'egwu nke ọbụla ha na-eme a sị ka na ọ ga-anọgbukwanụ ndị ilu ya ndị ilu ya ghara anọgbue ọnụ bụ ụmụ ọkpụ be nna na ikwu nne ọkwụnụ ka ọ na-achịkọta akala agba nchụlụ aja ya bụ aja ọ na-achụ a sị ka ndụ ya dị ogologo ejeje a na-ana a sị na ọ ga-anazi na aghazia na-eme ejeje a na-ana aghazia naanị ya uche unu bụ ndụ na-akụ ọta ndị unu bụ ndụ na-anụ uche bụ ndị ụmụ ọkpụ anyị si bido tata gaba ya bụ ejeje a na-ana ahụ na ọ ga-azịa na-egbochili ụzọ o jere na ọ ga na-ejele ọ nara na ọ ga na-analụ ọ na-ewetakwa iwe dị mma ọ iwu unu wetara iwu unu chụta ya ka anyị olu unu chụtara iwe dị mma anyị si na bido tata unu bụ ụmụ ọkpụ unu na ya ga-adụ na mma iwe dị mma ga-emewekwa n'nwa unu anyị si ka unu gọzie nye ya bụ ada unu nwaanyị na-adị ibu unu ka ọrụ unu mara oke ya ka unu kenyebe oke elubi ya aka anyị si ndụ nghasa aghasazina ndị iwe ọdụ n'obi anyị si na anyị na-ayị unu udo obi chi ya na-adụ ka a na-akwala unu ivu ka unu na-enwe ọṅụ ma na ya bụ oke unu na-anị ya na ọkwa ya bụ oke ahụ ka ọ na-enye unu
anyị si na unu ọ na-akpata ego pounds and dollars Dutchmark ụmụaka ọ mụtara abalị ulu ndị ga-eji obodo oyibo ga-eji onye je ọkpụkọta ego oyibo ọ nata owele ego oyibo mefụta ire na akụlụ unu kwuo ịkpali anụ anyị si ka anyị kwuru ka ọ ga-adị anyị si na ọnya bụ mkpa anya bụ ịga abido taa gara na a na-achịnye ndị ilu ịga ahụ ndị osu ọbara ọ na-achịnyewe ịga tata dịka ọ na-achịnyewe ịga akpachiwa bụ ndụ ka ọ na-enwele onwe ya bụ mkpachiwe akpachilie na araganawa atụli ya n'anya bụ ụzọ ka ọ kpọghe wee na-atụziwa bụ ndị ilu aragana bụ ndị ilu ka ọ na-atụ aragana bụ ndị osowu ka ọ na-atụ aragana bụ ndị amoosu ka ọ na-akpọchi ọ nara akpọchi mbi ọ nara akpọchi iwe nweta nọ ndị ilo ọ bụ ndị amoosu ọla ka ọ na-akpọchi abido tata gawa n'ọnọdụ ụkara ga-anọ na ya na-egbochizili ụzọ n'ebe anyị kwuru ka ọ ga-adị unu ga-emezie ọ na-awụwa ntụ ọla na o nwere kababụzi ya enwere kababụ ya nwekwu kaba gasazili ya iwe na-avụba asọ ihe ọbụla bụ akụlowere ka ọ na-akwalụ n'ụwa ụmụ ọkpụ ivu ka ọ na-akwụ ivu aka owere na-akwụ ivu uke si na ọ na-ayị unu ntụ n'ihe ibele anwa na-achọ ka ba mee nye n'ọnya bụ ibe ibele ka ọ na-evuchighelebe azụ ajụọwa anara akpọ abịa ọ ga-akwa akpọ abịa na eke ọ na-akpọ n'oyi ọ na-akpọ na abụ ọ ga-akwa akpọ na nkwụ anyị si ya bụ mkpa ka a na-ekwu okwu ọ ga na-akpata pounds and dollars ogbochi aghazi adị ya unu ma ọkpụ ndị dị ndụ na ndị nwụrụ anwụ anyị si na bido ụbọchị taa udo obi achigolu unu na nwanne unu ya bụ ịga ka a na-achinyekwu unu ndị ilo ndị ajọ mmadụ ndị ajọ mmụọ ndị si na okwu bụ anara ekwu okwu na-eme nte eme imo a si bido tata okwu unu ga-ekwuzi okwukwu unu na ya ga-adụ n'udo unu aghazi a na-emebi n'ewe unu agha akwa atụzi ọya n'ọnya njide ka a na-ejide unu ndị ahụ bụ ndị ajọ ụmụọkpụ okwu bụ anara ekwu okwu eme na-enyocha eme na anacha a sị na tata ka anyị na-ekwu bụ okwu na unu aghazi na-egbochili ya bụ Chinelo ụzọ na-aghazi na-egbochili unu ya ekwe eme na-enyocha eme na anacha okwu na-ekwere okwu a sị na taa ka unu ya ekwe onye anara ekwe ga-ekwe n'ibe anyị na-eme anyị anara etie ọbụla iwu kama na oke ka anyị na-enye onye ọbụla bịa anụ ọbụla bịa ka ọ kpaa n'ụwale nke mmadụ aghara egbochiri ibie ụzọ nke anyị si na unu ya acha n'ụzọ bụ ndị ajọ mmụọ ka ezigbo mmụọ bata weta iwe dị mma nke ọbụla bụ ajọ mmụọ ya eweta ajọ ire anyị si ka anyị na-akwu okwu ka ọ fụọ nke bụ nnene mmụọ ya eweta ọganiru ya eweta mmeghe ụzọ ka a na-ekwu okwu ka ọ bata na ajọ mmụọ achụzi n'ezigbo mmụọ onye ka eji wele akwụdo agbacha aja ka udo obichi aka ọbụla ji nyawu Chinelo na taa ka a sị na agbụ ekenye nwa ngwere n'olugo ọtụtụ na a na-akpọghị ya ka na ike ọbụla a na nsụlụ etinyela abịa esi na o nwere ka nwa onye ọbụla iyi na o nwere ka iwe ọma mee nyawu Chinelo a sị na tata na-asị ka onye ahụ na-asị na tata na aka anwụ ji ngọzi aka anwụ ji okie nke ọnwụnwa kpọdolu n'osisi ma ndị kpọdo n'osisi ma ndị niile na ana na okeke ma okoye gwọlụ ma oke awọ gwọlụ anyị sị na tata ma ọgwụsi be nne ọgwụsi ikwu nne anyị sị na ọ ya aza na-emebili nyawu Chinelo ire na ọnya ka anyị na-atụwa ara gana na-akpọchi iwe anyị sị ka anyị kwuru ma onye bụ ụmụ ọkpụ ọ bụ ndị ajọ ụmụ ọkpụ ndị ọya ba na-ekwu n'elu ma na-eme n'ala ndị nwere ọbụla iyi na o nwere kawara nyawu Chinelo anyị sị na tata ka a na-akpọchi iwe na enwezi iwe na Chinelo ji na bayazi na-egbochili ụzọ akwa ga na ewetali ogbochi ya bụ Chinelo na anyị sị ka anyị kwuru ka ọ ga-adị wee na-ayọkwunu si na
a na-elukwa unu ntụ ọla si na ibe ibele agharazie a na-abịalụ Chinelo iwe akụmọta ya na ndụ ya iru ọma ya akpọbịa iru ọma kpọbịa na Eke akpọbịa na Oye kpọbịa na Agba akpọwakwa ya na Nkwọ na-eluli aka mgbe ya egbu onwe ọhụrụ ajọ ọgwụ leta ebulu ya bụ ivu ọ na-akwala unu ivu ọ kwachala unu ivu ka unu na ya nwee udo udo obichia na ndụ ya ka a na-akwa ivu aka na ike ọbụla aka unu wụ ụmụ ọkpụ dọ na-arụ ya a sị ka unu ime ọbụla anụ ọbụla kpaa n'ụwala ya nọ ya bụ ive ọ na-eme unu n'ọbụla kpaa n'ụwala ya ka unu rụọ anya aka na ọ ghara adụ ndụ mkpụrụ ọgwụ ọrọkwa mbọsị ọ na-agba n'ụlọ ọgwụ ọ ghara adụ ndụ mkpụrụ ọgwụ asị na ibe ọbụla bụ ibe iyi a sị na ya ka a na-ebufu na ndụ Chinelo ibe iyi ayazi a na-eme ya sị na ibe anyị kwuru ka anyị kwuru ka ọ ga-adụ ọbụla bụ ibe iyi ayazi a na-eweta ogbochi na ndụ ya ka anyị kwuru ka ọ ga-adụ anyị si na-atụ iwe atụ mee na ndụ ya atụrụ a na-emeli ya na Eke ọ ga na-emekwe n'Oye ọ ga na-eme na Agba ọ ga na-eme na Nkwọ iwe dị mma ma elie ajọ iwe jebela onwe na ọnya bụ ivu ọ na-akwalụ na ọ kwachala ụnụ ivu udo obi chiala ụnụ na ya na-agba ka arụ dị ya mma na ọkwanụ ndụ bụ isi akụ na agakwanụ ndụ bụ akụ onye ile ele ebube agụ ga na-eche ya bụ agụ mana iwe agụ ji eme ilewu na mvọ ka ọ na-adụ anyị si ebube agụ ga na-eche ya bụ agụ ọ na-echekwa n'ihe na Eke na-eche n'Oye na-eche na Agba na-eche na Nkwọ n'ọka ọdụ mma ka a na-emekwa nnu maka ọdụ mma ka a na-eme ọ ga-abụ isi na ọ ghara abụ kata isi ruo ọdụdụ ka iwe ọbụla ọ na-eme ọ ga na-abụ isi anyị si na iwe dị mma ka ọ na-enye unu dịka ọ na-enye unu iwe dị mma ka unu mewele iwe ọma ewele iwe dị mma mewele iwe ọma anyị si na ọnụ bụ ndụ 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 nwụrụ anwụ anyị si na ka a na-agbụ ya onwe ozu n'ọbụ ka a na-agbụ ya onwe ozu n'ọbụ ka anyị na-agbakwa onwe anyị onwe ozu na-agbọra nọ n'obu ọ ghara anwụ ọnwụ nwụchu ọ ga-emecha ụwa ya ọ ga-anọ nọka nka chaa isi welie aka ụmụ ya n'ọbụ ka ọ ga-adụ na ọnwụ nwụchu aghara abịala ọnwụ nwụchu aghara adụ na agbụli ọ ya kwado n'ezinụlọ ya n'ọ ka anyị kwuru na ọ ya kwa abịala anyị sị ka anyị kwuru ka ọ ga-adụ onye ọbụla na-echeli ọnwụ onye ahụ na ọnwụ ruru anyị sị na anyị kwukwelie si na ọnwụ nwụchu ọ bụrụzi maka ya bụ Chinelo anyị chebe oko ọnwụ nwụchu abịa wokwu n'isi anyị onye na-echeli ọnwụ ya ebie ụzọ nwụ onye na-agwọli ọgwụ ya bụ ụzọ ọgwụ ya bụ ụzọ tụ ya onye na-egwuli onu n'ọnwụ ya ebie ụzọ dana owo Okeke owo Okoye owo Okabọ owo Okonkwọ ma mgbe Eke ma mgbe Oye ma mgbe Agba ma mgbe Nkwọ osi be nna ya osi ikwu nne ọ bụ ndị enyi ọ bụ ikwu na ibe ịka na ike ọbụla bụ esi na ka onye aba n'ọgwụ ahụ ji eto onye ahụ ma n'isi ezinụlọ ya n'ọbụ ka anyị kwuru ele anyị kwuru ka ọ ga-adụ eso n'ọbụ ka a na-eme n'onwe ka a na-agbụ ya anyị kenele unu ahụ isi chinye enwe ada isi chinye enwe ada awụcha awụcha ka ọ ga-abụ mmicha ka ọ ga-abụ na ndị ilu aghara na-agụta ya n'ogu n'ọnya bụ ọgbọ
anyị si taa ka anyị na-ekeli ogwu anyị si ndị si ka ha nọgbuo ya Chinelo ya nọgbu ndị ilu ya raba anọgbu ya ijite ka ọ ga-abụ ya bụ onye bụ ijite ga-acha anya bụ ijite n'ihu ijite perike ijite ndụ ijite ọganiru ijite ego ijite iwe akụ n'iwe enwenwe nọ ndị ilu ka a na-amachi nara amachi ndị ya edo mma mebeli anyị si na ndị si ka ha nọgbuo ya Chinelo ya ejikwa n'ike nọgbu ndị ilu anyị araba anọgbu ya n'eke akwụba anọgbu ya n'oyi akwụba anọgbu ya n'agwa anyị ara anọgbu ya na nkwụ anyị si ka anyị kwụ ka ọ ga-adị iwe dị mma ga-emereli iru ọma ga-akpọbịa ajọ iwe ya ejewela onwe anyị si nọ ijite ka ọ ghara ijite ndụ ijite ego ijite ọganiru ite iwe akụ iwe enwenwe iwe dị mma mere elu ajọ iwe ya ejewela onwe iwe ọbụla o tinyere aka na ọ ya agaziri otu ọ ghara na-agbụ ya anyị na-ekwudugo bụ ka unu gwọ onye ọya na arụdo mmadụ mma wee kpataba ego esi ka unu mezuo onye n'iwe ọ na-aya unu mezuo oli ya wee bụrụ iwe kwu ka a na-eme mmezuo oli ya udo bichiala unu na ya na-agba ọ bụ na bụ aka unu bụ ụmụada unu wofu ajọ iwe ọbụla a na-agwa unu ntụ ọla si ka unu bụ ndụ ajọ ụmụ ọkpụ ajọ ụmụada ndị a sị na okwu anaghị ekwu okwukwu anyị sị na bido ụbọchị taa okwu unu ga na-ekwe okwukwu unu ga-ekwu okwu ọ na-eru unu ntụ esi ka iwe ọbụla iwe ụchụ abụghịzi maka ya bụ Chinelo otu agha aza na-abụ ya bụ iwe ọ na-eme ọbụla bụ iwe ụchụ abụghịzi maka a sị mmịa ike ka a na-enye unu ndị ahụ si na ebe ahụ anara aba ma ọ ga-aba na-eweta iwe ọma ọ ga-aba na-eweta iwe ọma ọma adị na ndụ ya na ụka a na-ekwu nke ndị bụ nne ndị bụ nna ka ụmụ niile bịarala oke ndị bụ nne ndị bụ nna onye ọdụ bịarala oke a sị na o nwere ka unu bụ ụzọ ka na ike ọbụla ọ na-aga n'ezi na unu aghara abụ ya ere ka unu ugbu a aghara abịa unu aghakwa mmanụ anya na-aga anyị si n'isi bido ụbọchị tata na a na-aghaba isi ndị si ka eme ya Chinelo ejeje ana anyị si na tata ka a na-eme ndị ilu ejeje ana na-akaba nke waba amosu wabụ ndị amagba wabụ ndị osu owu na osu okwute anyị si ụbọchị tata ka a na-akaba nke na ya aga na-egbochili Chinelo ụzọ anọghị anyị kwuru
Tata ka a na-ekeba abụ ndụ ajọ otu abụ ndị ilo a na-ekewa tata a nara eke ndụ Chinelo na-akwa ekiwe nweta Chinelo n'ọwa bụ ndị amoosu abụ ndị amagba abụ ndị osowu abụ ndị otu okwute n'ọba ka a na-eke ụbọchị tata bụ n'ebe oche apịlụ ụlọ ebe ka unu ga-anọ iwe ọbụla bụ ọya iwe ọbụla bụ nseke iwe ọbụla bụ ukwu na ụka iwe ọbụla bụ ogbochi ndị gwọrọ ọgwụ si na ọ ghara emeghela ileba arụ ma ọgwụ nke si be di na nke si be nna nke si olu nke si Igbo anyị si na tata na ọ nwezi ike na-arụ Chinelo ata ndị ji onyokometa enyi ya ndị ji monitọrị mmiri esu ya na ndị si be nna ndị si ikwu nne ndị si na be di ka na eke ọbụla osi ndị enyi ata ka a na-arapịachara anya n'abụ atata ka a na-arapịara anya n'abụ na abụzi aba Chinelo na ayaziba ama onye ọrụ ọ na-eme ụwa ya anyị si na ibe anyị kwuru anyị si ka anyị kwuru ka ọ ga-adụ mmaghara agbaghị mmadụ aghara agbaghị ya wetazie ọkụkọ anyị si na ji ọbụ ka ọ ga-abụ ji ọbụ a na-akwa na-akpa abịa ọ ghara akpa abịa na eke so ọ ghara akpa abịa n'oyi ọ ghara akpa abịa na afọ akwa akpa abịa na nkwọ anyị si iwe dị mma ma elie anyị ekene unu ụwara ụmụ ọkpụ ọrụ ụmụada na nọọ n'isi nwunye unu Chinelo na Nchebe Oko ka o ji agbalị isi onwe ya ndụ na-adị amoosu ndụ na-emebili ewe ndụ na-agbụ ya ụta ndụ na-eweta elie nseke ndụ na-atụ ya ọya anyị sị na taa ka eji etichi ya arụ enwere itichi anya arụ anyị ekene unu bụ ụmụ ọkpụ si na anyị aganata n'ọnya bụ ije ka oje wee sị ka a na-achịkọta unu niile sikwa unu niile bụ ọrụ ụmụ ọkpụ ezumezu ụmụ ọkpụ na-aba ndị ichie na-aba ndị ana ndị si be nna ya ndị si ikwu nna anyị si ka ekwuru n'elu ka ekwuru n'ala si n'udo bighachiele ya wee sị na taa ka a na-akawawo ndị ajọ ndị akụlụwere a na-akawa nkụ a na-akawa nkụ taa na waghara na-egbochilie ụzọ nọghịrị anyị kwu kama ike ọbụla na-aghazi na-egbochilie ụzọ tata ka a na-adọwu n'agba a na-awụ n'agba tata ka a na-awụ n'agba anyị si ele esi ekie ka ndị ilie ka esi eke ndị ilo anyị si na ka esi eke ndị ilie na ndị ilie ghara ekie n'ọnya ya eke ndị ilie anyị si na ogige ndụ ka unu ga-agbụ ya ghara agbụ ya nke ọnwụ unu ga-agbụ ogige ndụ ghara agbụ ya nke ọnwụ ya bụ ogige ndụ ara bụ ogige ọnwụ ihe ekezie mma ọ ga-achụta ibe abụọ lili anyị si na iwu na ya emeri ya ekezie mma
onye mejuli okie o bụ ya esukwe ike ka ọ bụ na o nwetara onwe o bụ sie enyi ike anyị sị na ọnụ bụ ma ọ kpụrụ ọnụ nwe ukwu anụ ọnụ bụ ahụ ma ada na-apụ ukwu anụ na oke ndị okedo n'ụlọ ụmụada n'ụlọ ụmụọkpụ dan n'ibu ukwu anụ ka ewechela ewerukwu na-ese okwu onu anụ eweche ewele na-ese okwu onu anụ otoko ọka ọdụ mma ka a na-eme esi na ekenele unu n'anya bụ ogu ka anyị ji n'ogu bụ abụọ obu aka nwata bụ ọbụ ya ata ka a na-ama ogu anyị ji akwadie si na ọlụ alụlụ ya adụla ele ọ nara alụ ka o megide nwoke ọ nara alụ ka o megide nwaanyị isi onwe ka ọ na-azụ ala nwee ndị na-agwọ ọgwụ si agwọ na-eku ya aba ma ebe nna m ikwu nne ma ndị enyi a sị na taa ka a na-amachi ọgwụ ọbụla si n'aka okeke nke si n'aka okoye nke si n'aka okabụ nke si n'aka okonkwo onwekwa nke si eni n'aka wee bụ oje ka ọ zọta ndụ so na-emebili ewe a sị na taa ka a na-amachi na ọ yaza na-emebili ewe iru ọma ga-akpọrọ ya anyị nwa kwadola ọlụ ọlụ iru ọma ga-akpọ anyị iru ọma ga-emela anyị anyị anara alụ ka anyị lụcha vụlụ uke anyị na-alụ bụ anyị lụcha ka onwere onwe anyị enwere onwe anyị ebe anyị amara ara amaghị ma ebe anyị na-ekwu ọbịa ya egbu onwe a sị na ọnya bụ ogu ọnya ka anyị ji n'obu aka nwata bụ ọbụ ya wee na-achịkọta unu si unu wụọrọ ụmụ ọkpụ ndị si be nna ndị si ikwu nne n'ọnya bụ aja nwanne unu nwaanyị na-agbalụ unu dị iwe ọ gbacha aja ka udo obi chia ka o wee nyewe unu iwe unu wofulie ọya a sị duka ekwule tata na ele okpe na ekpele okpe n'ogu n'ọnya bụ ọbụ ya a sị na ọ ga-adụli ya n'ọbụ ma ndị olotere iwe ọma ọ na-ayọ a sị ya bịala ya na mmezu ma ndị olotere bụ aja iwe ọ na-ayọ ka ewofulie dụka ọya a sị ka unu wofulie nye a sị na ọbụ ka anyị na-ekwu anyị nweghị alụ ala anyị ra alụcha vụlụ uke na iwe anyị na-ekefu ajiwe ejebela onwe ndụ ga-abụ nke anyị arụ ike ga-abụ nke anyị ma ọra nọ n'obu ka anyị kwuru ka ọ ga-adụ anyị sị na anyị kwulie n'aja wee sị na anyị abịa na unu wu ma ọkpụ ndị nwụrụ anwụ ndị nwụrụ ọnwụ ike ndị nwụchụrụ anwụchu n'oge unu ka a na-aka anyị ji were akwado onye bụ ada m nwaanyị sị na ọ ga-adụli ya na mma ụnụ agha ala na-egbochili ozu ụnụ agha akwụ egbu ọ ghara anwụchu ụnụ aka ọya fụọ na-arụ ya anyị wee sị na iwe anyị na-akekwa oge nke ọbụla bụ ndị usi na be ekwere ekwe bụ ndị ajọ ụmụ ọkpụ na be ekwere ekwe anyị sị na-asị ka unu na-asị na ụnụ aghara egbochilie ọ ga-eme ụwa ya na n'oge nke aka eluru onye nọ n'oge ya na chi ekwuru onye ọbụla ejere elechi esikpọ mana ọ ga-eli aka ụmụ ya na ụnụ ya agọzie ya na ezinụlọ ya ọgwụ agwọrọ agwọ nke mmụọ ọgwụ nke mmadụ gwọrọ nke si be nna nke si ikwu nne nke si n'aka ndị enyi nke si ene n'aka owe okeke gwọrọ owe okoye owe okabụ owe okonkwo mgbe eke mgbe oye mgbe abụ mgba nkwụ anyị sị na tata ka anyị sị na ọlụ bụ iru ọma ga-akpọbi ya ibe dị mma ga-elubi ya aka oke ga-elubi ya ka o meteghe evu n'ọwụ ka anyị kwuru anyị nwe alụrụ alụ na ụnụ ya emeghekwa ụzọ anyị adụ mma ibe anyị na-azụ ọgwụ ndụ ka ọ dụli ya na mma na ọ ga-adụli ya na mma anyị sị na ọnya bụ ogu ya dị ire na ụbụ aka nwata bụ ọbụ ya ụnụ ma ibe niile o kele n'ogu bele niile ọ kpere ibe ọ na-ayọ bụ ibe ọma ka ọ na-ayọ bụ ndụ arụ isi ike onye dụ ndụ ga-akpata ego ya bụ ego ibe ahụ unu ji ya achụ ya mma anyị sị ya bụ ọbụ ya ma ndị olotere ma ibe anyị na-ekwudebe okwu egwu unu bụ ndị nwụrụ ọnwụ ike n'ụwa ụmụ ọkpụ nwụrụ ọnwụ ike n'ụwa ụmụ ọkpụ ndị nwụchụrụ anwụchụ a sị na ụnụ aghazi agba bido ụbọchị tata na ụnụ aghazi na-agba Chinelo ụgwọ na-aghazi na-agba ya ụta na-aghazi na-adị ya amoosu onye gata ọ gaala onwe ọchụ aja nye unu elie gbabani ọgụ zọtabani oke zọtabani oke na be die zọtabani oke na ịka na eke ọbụla ọnọ na anyị sị na ọka anyị kwuru ele anyị kwuru ka ọ ga-adụ unu ga-azọtakwula anyị
ụnụ ayakwa egbochila anyị ụzọ, ụnụ ayakwa emebila anyị ibe ma ọra nọ n'obu na ka anyị kwuru ka ọ ga-adụ anyị si nke unu mezuo onye n'ọyụ anyị kwuru n'ọgbọ anụ bụ nwaanyị bụ bedie ka unu gọzie anyị na bedie udo obi wee chịa anyị si na ọnya bụ oke unu ọnọdụ unu ọnya dị ire n'obodo unu anyị si na ọgbọ ka ide jikwa na awa na ọgbọ tigbo onyoli eze nwoke si na ya jụrụ nwaanyị si na ya jụrụ ma ọgbọ ma onye je n'aka na ọgbọ ka anyị ji kwue anyị si ka anyị kwuru ya n'elu na ka anyị kwuru n'aja ana ọgbọ tụrụ ọbụla anyị si ọgbọ ka anyị kwuru n'elu ka anyị kwuru n'aja ana ma ọgbọ ga-eso ọgbọ lee na ọgbọ ka anyị kwuru ọ bụ ndụ na-ara die si na o nwere ka adụ ndụ ka ọ bụ si na bido ụbọchị tata na a na-arado ndị ilu na ndị na-aradi aghazi aradi ndị na-egbochili ụzọ aghazi egbochili n'ọyụ anyị kwuru ameteghị ezi anyị nọta ka ọ na-aradowa bụ ndị ajọ otu bụ ndị ajọ ụmụ ọkpụ ndị si na okwu anaghị ekwu okwu na tata ka ọ na-adabewa na-aradowa esi na okwu ekwuche nweghị ike ekwuru ka ọ ga-adị mgbaghara adụ ya ndị ji agwọcha ọgwụ si na ya na ekwuchie na ba agwọchago ọgwụ na-eleba kwuru ka ọ ga-adị anyị si na ekwughesi enye tata na ụlọ kaba kwuru ka ọ ga-adụ na tata ka anyị na-ekwughesi na aka ji enegharị ya n'ọyụ anyị kwuru na ndị ka anyị kwuru ka anyị kwuru n'elu kwuo ya n'aja na kwuo ya na ọbụ na ọka anyị kwuru ka ọ ga-adụ ewetị na ọnọbụ ka anyị kwuru unu bụ ma ọkpụ ndị nwụrụ ọnwụ ike ndị nwụchuru anwụchu aka ji na ndị si na be ekwere ekwe na taa na unu ga-ekwe n'ọyụ anyị kwuru ma ivu unu ka ọ na-evu unu na-enye unu oku unu ọ na-enye unu ma olu ma ọ na olulu unu ga-anabata n'ọyụ anyị kwuru ewetị na ka anyị kwuru unu na ya ebido taa dịwa na mma emere iwe ọzọ olu ọlala ụla ba ka ọlala ụla dị mma unu ekpughelie ibe dị mma ọ bụ ibe dị mma bifo izu taa ka ọnwa akụkọ ọgbụgba ama ibe dị mma na ndụ ya ka a ghara ị na-achụzi ya ọsọ na-eyi egwu na-emi arụ ọkụ na-emi obi mmiri na-emi omume ọkụ a sị m ka unu wụcha anya n'ibe anyị kwuru n'okwu ekwuche nweghị ka ọ ga-abụ mmaghara agbagha mmadụ aghara agbagha wee sị na anyị na-ekpu unu ọgọdọ anyị ama unu nzu anyị si na nzu ka anyị na-ama ka anyị na-ama nzu ka ọ na-ama ya nzu ibe dị mma ga-emebelie nzu bụ udo nzu bụ iwe dị mma ga-akpọrọ ya iri nọibe anyị kwule ka oyi abụ nkwụ ọkpọrọ abịa zụọ ọzụ abịa ya nwee ụlọ na ụmụ ya balịa ụlọ ọbịa egbu onwe anyị si na anyị amakwa unu nzu ka anyị na-ama unu anyị si iwe dị mma ga-emewe bido tata udo obi achigo ma onye ọbụla iwe na-ewe ya wụzala odo n'igwugwu ume aghazi na-eme iyi aghazikwa eyi na ọya ga-ana n'ọrịa anyị kwuru edo ka anyị ji n'aka ọ ndozi iwe mebiri emebi nọ ndozi ka anyị na-eme ibe anyị si ka edozi iwe mebiri ya bụ iwe mebiri emebi ka a na-edozi na ọ ga-edoli ya na eke ọ ga-edoli ya n'oye ọ ga-edoli ya na aba ọ ga-edokweli ya na nkwụ anyị si na edo ka anyị na-ekwu ka edozi ibe mebiri emebi unu bụ ma ọkpụ ndị nwụrụ ọnwụ ike ndị nwụchụrụ anwụchụ ndị nọ n'ọgbụ ebo a si bido tata na udo bịaghachila unu na chinelo anyị si na ọ ga-edoli unu na ya na eke ọ ga-edokweli unu na ya n'oye dolu unu na ya na aba dolu unu na ya na nkwụ ibe dị mma mewelie a sị na a na-ekpu taa ka a na-ekpu unu ọgọdọ ojii tata ka a na-ekpu unu ọgọdọ ojii anya bụ ọgọdọ ojii a na-ekpu unu bido tata babụ ndị ojii onye komite eso enyi onye bụ chinelo aghazi a na-ahụ ya ma taa ka a na-ekechi unu ekpu unu ọgọdọ ojii a sị na udo obi ga-achịbazili ya na unu aghara na-egbochili ụzọ otu aghazi a na-agbụ ya ara gana ya na ndụ ya oke elughị ya aka anyị si ka anyị kwuru ka unu ga-eme n'aba Chukwu n'aba ndị ichie n'aba ndị ala anyị si na mmụọ ghara agbaghị mmadụ ghara agbaghị ka anyị kwuru ka ọ ga-adị anyị si na tata ka a na-ekpu unu ọgọdọ ojii ọnụ bụ ndị nwụrụ ọnwụ ike ọnụ bụ ndị nwụchụrụ anwụchụ na bido tata na unu aghazi na eyi chinelo na echebe oke egwu n'ọbụ anyị kwuru unu aghazi na eyi egwu ya bụ iwe akụmọta na ọ nago na ndụ ya ara gana anago na ndụ ya otu anago na ndụ ya ọ tata ka ọ na-ekpu unu okpukpe ọ na-ekpu unu bụ ma ọ bụ
Ofufe ọ na-ekpu unu ma ọ kpụrụ ka iwe ọbụla bụ iwe mebiri emebi ka ọ na-anata aka ya uchi n'elu na-ekpu unu ma ọkpụ ndị nwụrụ ọnwụ ike ndị nwụchuru anwụchu na tata na udo bighachizi na aghazi na-adị amosu na aghazi egbochiri ogbuli ogbochi esi na taa ka ekwuli eke wee na oye wee na abụ wee na nkwụ si ka ekwule ka ọ ga-adụ nọ esi na o metere egwu ọbịa ya egbu egbu onwe ka a na-eme na tata ka ọ na-ekpu unu egbe na mma iji egbu ndị ilo eze njem ọrụ na ọgwụ na ọgwụ onye bụ ọgwụ onye agbanwe ọgọ eze gị na-alị elu a sị na mbelede na ijike na mbelede ka eji ama odogwu na ada anyị bịa na mbelede onye bụ aja ihe kwụnye ọtọ ya akwụsị ọtọ ya na-ele anya agbalị ya egbe agbalị ya egbe tụgharịa anyị sị na anyị ekene unu kene ndị ichie kene ọra mmụọ onye bụ aja nwaada anyị na ọnya bụ iwe nwanne anyị nwaanyị a na-agba tata anyị sị na ele ọyọlụ unu bụ ndị ichie yọọ chukwu oke n'ọwụ ka ọ ga-adị unu ya evufuli ọya ya bụ ọya ka a na-evufu ajọ iwe ka ọ na-evufu tata iwe dị mma ga-akpọrọ ya elu a sị ka egwu ka ọ ga-adị iwe dị mma kpọrọ ya elu ọgbọ ka eji kwuo ọgbọ ka o ji ya dị unu mezuola iwe dị mma anyị sị ka anyị kwuru ka ọ ghara na-eme ọdụgolie na mma na eke ọdụgolie na oye ọdụgolie na afọ ọdụgolie anyị sị ka anyị kwuru ka ọ ga-adụ n'ọgbọ ka anyị ji kwuo ọgbọ ka o ji ya dị ka unu mezuolie ya udo bichialia eke chelia na oye chelia na afọ chelia na ọkpọ anyị sị ihe dị mma ma olie osi na ọ ghara adụ n'ọgbọ o tinye isi onwe isi n'ọyịla anyị kwuru ọgbọ ka anyị ji kwuo nwoke o ji ya dị anya weta akpa ka a wee tinye ka a na-etinye kwuo ọ na-ajụ oyi ndụ ya ajụ oyi arụ ajụ onye oyi arụ adụ ya mma nke ha ga-aba n'ihu si maka anyị kwuru na ọdụgolie ile nke dolia na oye dolia na agwa dolia na nkwụ agwasoro ọbụla ejizi ya ọrụ ọbụla ọ na-ezu mma anyara Hey.
Hey. Baba. Baba. Anyị si redo ọkụ ajụ oyi na ndụ ya. Ihe ọbụla dị ọkụ, ihe ọbụla na-eweta nya, ihe ọbụla na-eweta ụbọchị na ọnwụ ka anyị na-ekwu. Ọ gazi emebili ya iwu. Anyị si redo ọkụ ya jikwa oyi na ndụ na ezinụlọ anyị. Ka anyị kwuru ka ọ ga-adị. Nke ewe buzele efu, bule na ka ọ ga-abụ ozugbo. Nke ewe ebe ahụ ekpu. Anyị sị na anyị ekele unu. Anyị abịa na igbu unu wụ ma ọ bụ ya bata abata. Isi abụ. Anyị sị na ọ bụ na ọ ghara aka ọta ọrụ ka ọkụ ọzọ ọta. Anyị sị na iwe akụmọta ga-ana na ndụ ya, na na-akụta ego, na-akụta ọganihu, na-akụta mmeri ụzọ, ọdụ mma kpọrọ ya elu, ka ya egbu onwe ụchụrụ ana na ndụ ya. Anyị sị na anyarụ Chineke anyị aza na-akụ na ọya ka anyị akụchafịa, ụlọ ya akụchafịa ọya, kụchafịa iwe nsi ike. Dịka a na anyị ji ụbụlụ n'aka asị nke a iwe dị mma ka na-akụtala iwe ọma. Na isi ka ekwu ka ọ ga-adụ na ọya aza na-akụ ọta, ọya akwụ akwụ alele, iwe dị mma emewelie, ewe otinye aka ya gazie otu ọ ghara na-agbụ ya, ọ gaghị ana okwu na ụka ya ana. Na isi ka ekwuru ka ọ ga-adụ.